Kraịst abụrụgo ndị a gwara ka ha mara na a ga-eketa oke a nwere ebe ebi n'eluigwe ka a chụkwụsị dị na-achọ ihe nke ụwa. Reverend Father Peter ndị a na-efo nyere ya bụ ntụziaka n'ụka akara maka Oriakụ Kristiano Ụgbọ nke Uru Nnebo Enugu Ukwu na kansụl njikọ ọka na Anambra steeti. Emere ya bụ mmemme na St. Francis Catholic Church na Enugu Ukwu. Na ka ya bụ mmemme si ka Chukwuemeka Madeleine wetara anya. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasara ya bụ odozi akụlagoro mmụọ, ọgọ ya nwoke bụ Maazị Anthony Dodi kọwara ya dịka ezigbo ọgọ jiri ịhụnanya were soo ya ma gosikwa ụmụ ya ịhụnanya ma gbakwa mbọ hụ na ọ zụlitere ha n'ụzọ nke Chukwu. Mgbe ọ na-enye ozi ekene na emume ajamisa emere maka ya bụ nwaada lagoro mmụọ, nwa ya nwoke bụ Maazị Matthew Ụgbọ kelere Chineke maka ezigbo ndụ nne ya biri n'ụwa, ya nakwazi inye ya onyinye nke mere o jiri gbaa mbọ zụlite ụmụ ya niile ma hụ na ha bara onwe ha uru ma gbakwazịara ndị mmadụ uru. Kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ Maazị Afọm Obilike nakwazi onye na-ahụ ka ọrụ si aga na steeti a ma bụrụkwazi osote odeakwụkwọ nke steeti a bụ Maazị Chinedu Nwoye nakwazi onye isi oche okpuru ọchịchị kansụl nke Amọcha bụ Maazị Romanus Ibekwe nakwazi ọtụtụ ndị nnukwu mmadụ ndị ọzọ bụ ndị sonyere na ya bụ mmemme enimozu Odoziakụ Ụgbọ. N'Enugu Ukwu, abụ m Chukwuemeka Madeleine.